Igbo ndị ọma m ji eme ọnụ, ndewonụ. Anyị abịakwala n'ahịa omume anyị nke anyị kpọrọ Ilu Igbo, Igbo Proverb, n'ụbọchị taa bụ 16th December 2023. Tupu m aga n'iru, aha m bụ Maazị Sugarman, onye mụ na ya nọkwanụ bụ lọlọ m Roberta. Lọlọ, ngwa kelee ndị Igbo. Igbo ndewo. No. Igbo ndị ọma. Continue. Daalụ. No problem. Igbo ndị ọma, daalụnụ. Nke a dabara adaba. Ilu anyị na-ewetara unu n'ụbọchị taa bụ ilu nke na-asị, a na-agwa ntị ma ntị anụghị, egburu isi ntị esoro ya. A na-agwa ntị ma ntị anụghị, egburu isi ntị esoro ya. You wanna try with me? Okay. A na-agwa ntị A na-agwa ntị ma ntị anụghị, ma ntị anụghị, egburu isi eburu isi ntị esoro ya. Ntị esoro ya. A na-agwa ntị A na-agwa ntị ma ntị anụghị, ma ntị anụghị, egburu isi eburu isi ntị esoro ya. Ntị esoro ya. Translation: If the ear refuses to heed to warning, when the head is cut off, the ear goes with it. If the ear refuses to heed to warning, when the head is cut off, the ear goes with it. This is a very powerful Igbo proverb. And it simply means, if you don't take notice of good advice, we shall likely fall into trouble. If you don't take notice of good advice, you will likely fall into trouble. Ya mere ndị Igbo ji sị, a na-agwa ntị ma ntị anụghị, egburu isi ntị esoro ya. You wanna try again? A na-agwa ntị A na-agwa ntị ma ntị anụghị, ma ntị anụghị, egburu isi eburu isi ntị esoro ya. Ntị esoro ya. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Ngwa na unu emela n'ịnọnyere anyị na nke izu ụka a. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, sonyere anyị, subscribe to our page, share ya ozi a. Ngwanụ, happy weekend and stay blessed. Ka emesịanụ. Ka emesịanụ.